Igbo bụ Igbo, ekene m unu. Aha m bụ Chioma, nwaada Igbo, onye nke na-akụzi Igbo Language online. Ana m esite na Chioma Language School akụzi Igbo Language. Ụmụ akwụkwọ anyị mekwara nọ nkarị. Chukwu bi n'eluigwe achọọla anyị mma. Ọ na-akwado anyị kwa ụbọchị. Ọ dịghịkwe ka ihe na-eme anyị maka na gịnị? Igbo anyị amaka. Ị ma na ngwa gị na Igbo anyị bụ asụsụ zuru ụwa niile ọnụ. Ị gaghị asị ka m na-asị mba. Gịnị kpatara m ji ekwu ụdị okwu a? Ọ maka na ndị Igbo anyị bụ jemba. Mpaghara ụwa niile nọ n'ụwa ị ga-afụtarịrị nwa afọ ka ha na-aga, ha na-eji asụsụ Igbo anyị. Ebe ị chere na o nwere ndụ dị anyị, iru ebe ahụ ịfụ nwa afọ. Ị ga na-anụ nwanne mmadụ ọlịa, o nwanne mmadụ ịpụtakwana, kedu ka ị mere? Ya gazie o, ahịa ọma o, ya ka ị ga na-anụ. Mba, na-abụrụ ala Igbo. Nsị gị, Igbo anyị, ị kwesịrị ịmụta ya. Ụwa asụsụ kwesịrị ekwesị na ị ga-amụta ya, maka na ebe ọbụla ị gara, ị ga-afụtarịrị nwa afọ na-asụ Igbo anyị. Ị ga n'obodo ndị ọcha, ị ga-afụ nwa afọ na-asụ Igbo anyị. Ị ga n'obodo ugwu, ha mere nkarị, ọ dịkwa ka ha nwezi ugwu. Isiokwu m bụ bịa ka ịmụ asụsụ Igbo anyị, maka na oge na-adịrị anya ka m na-agwa gị, oge na-adịrị anya Igbo anyị ga-abụzi asụsụ a ga na-asụ na mpaghara ụwa niile. Chọrọ ịgwa m na nke ndị French, nwa afọ juru eju, kwụrụ akwụrụ, fajiri ụjọ biri. Ya ka ịmụ asụsụ Igbo anyị, ụtakwara anyị nwa gị ka anyị kụziere asụsụ Igbo anyị. Ihe ọzọ bụkwa asụsụ anyị na omenala anyị juru eju. Ọ bara aba, bụrụkwa ihe a na-eme ihe nkiri mgbe anyị na-eri ji, ka mgbe anyị na-eme omenala dị iche iche site na mpaghara ala Igbo dị iche iche, mgbe a na-agba ọfala, ka mgbe anyị na-eme yiri ụbọ ọhịa, ka mgbe a na-ata ọkazi. Ala Igbo anyị dị iche iche, ka mgbe a na-awa akwa. Gwanụ m nke ị ga-ekwu, hapụ nke ọzọ. Ihe niile m na-akọrọ gị bụ asụsụ Igbo anyị na-aba na-aga, mana ị marọ, ekwekwana ka ị nọ na mmiri ncha aba gị n'anya. Kpọtara anyị nwa gị tata, gị nwa na-amara asụ, bịakwa ka anyị kụziere gị, maka na ụbọchị niile ka asụsụ anyị na-aba. Mba niile nọ n'ụwa, nwa afọ na ebe ahụ a na-asụ, a na-aga. Chọrọ ịgwa m n'ọkụ ndị China, ụmụ afọ fajuru ebe ahụ. Chọrọ ịgwa m Japan, ịnụgo edu Japan? Gịnị ka a na-akpọ edu Japan? Edu ọwa ha ndị Japan? Mba, ụmụ afọ n'ebe ahụ na-eyi ndị ebe ahụ egwu. Iru ebe ahụ ise, nwanne abịarukwele m, ọ sị o nwanne nnọọ, ele isiokwu
bịa ka anyị kụziere gị asụsụ ka ị mata ihe na-eme, ka ị soro ihe a na-eme, ọgbakọ ha n'ọnụ. Daalụnụ.